So good day, my people. Enwere video m mere last time gbasara nsịrị Jeriq o feature Kolaboy or Kolaboy feature anyị Jeriq. So emela m research ma hụ that Jeriq na Kolaboy agụọla egwu, anaghị egwu ahụ adị ka brother man ka ọ brother son, but ha bụ Jeriq na Kolaboy agụọla egwu. So sorry for that video, eche m ha bụ agịrị mebe hit. So Jeriq, enwe ha anyị chọrọ ka ị mere anyị ma a na-achị the state of origin gbasara Jeriq. Ama m nkọ nche as in check na Google or many internet space or something, nsache state of origin Jeriq, a na-asị m Jeriq onye Enugu, ha sị m Jeriq onye Anambra. I don't know. So Jeriq, biko, enwe ha chọrọ ka ị mere anyị ga-like ka ị were camera like pụta online ka ị gwa anyị state of origin, ka emerekwa n'ebe ishi eshi, because sometimes ha sị 042 Enugu, 046 Enugu, mmekọ manụkwa that 046 Anambra na ya ama m si na confuse mmadụ. So Jeriq, biko, unu pụta were video mekwana anyị ka ị mara ebe ishi eshi, ka emerekwa n'ebe ị nọ, ka eme ebe a na-support gị. So thank you. So sorry for that video m mere last time ahụ. Jeriq na Kolaboy agụla egwu, gasịrị m egwu ahụ brother man.